Eleija Enugu pụtara last week wee bawa mbasị ka e mere ndị mmadụ ji adaala otu a nụ na-ekpere ekwu okwu daa otu a ekwu ide otu a. Eleija Enugu ọ gị nwa na-ekwu okwu ahụ ọ gị ichefugo ka anyị si ada na pakle na-ebupụta ndị mmadụ ihe unu ji akpa ike anyị na-azụ dadị nwe dadị nwe pawa echefugo ka esi ada na ụmụchi Igbo. Eleija chefugo mgbe anyị nwa bidoro ya n'ịma mgbe iseri ọ dị ka stadiọm ndị ọcha na-agba bọọlụ anyị gorochie kalenda si na aga nri ọ dị otu anyị na-anwarị ama m nọọ ebe a na-eje egwu mmadụ wayo ka ụnụ na-arụ dadị ya yeyo ayo dadị pụtara n'ọtọ ọrụ gị na-atụ gị chichichichi ayo ịma na direction na-atọ ụtọ mana ịma na nọ ndabere wọsh ọnwụ ka na-egbu gị ayo nwa ikuku tụolo Jizọs afa Jizọs oji ndomi mere belt ọ tara akpọsebo na omi anwụ na mmiri Jizọs ọ kpụrụ mala akpụ ya wevọm Jizọs ọ gba ọtọ tie aka na akpa Jizọs oji shovel nwa aka m ka ewu tụolo anyị Jizọs afa yekendera masị nkarabashima yekendelo kedu ihe ị na-etu ya ana m eti ya okoko omikomi ana m eti ya ọhụma ọmara m ana m eti ụda so na mbọ na osete ụnụ chụ na Trump Jizọs bịa nụ ọgụ ọ bụrụ ọsọ ịtụ ọnụ eje na asị na nwoke adị ịtụ ọnụ Jizọs ọsọ mkpọtụ a mụrụ Jizọs n'ime Baịbụl egbuo ya n'ime Baịbụl okunye n'ọnwụ n'ime Baịbụl amụ Jizọs n'ime Baịbụl otu n'ime Baịbụl egbuo ya n'ime Baịbụl okunye n'ọnwụ n'ime Baịbụl wee mụọ ihe onye nzọpụta ụwa dị ide mụrụ ya Herọd were mmagbuo ndị mmadụ mother of Chukwu Nwachukwu maka sị na Jizọs bụ God mother of God na ọ bụrụ Chukwu na onye ọcha ma amụta Chukwu okike abịa mother of God wee kụrụ God gbafọ ọsọ onye ọcha gụrụ na chapụta ọmarụgo na wayo ka na-egwu n'ihe ebe a na-akọwa anyị gị bụ na nwanne ihe ọsọ meripụ ọsọ ya bụ na ịmụrụ nwa dada ekuri ripụ ọsọ the same person ekuri ripụ ọsọ mbọsị amụrụ ya gba n'Egypt bịazi na-agwa gị that no weapon fashioned against you shall prosper my brother ọwụrụ atasa my brother nke ọwụrụ atasa ihe ndị ọcha mere gị ọwụrụ ntasa atara gị tagide gị tara oge n'ụdị nke a na-eti na social media atasa ihe ata gị ọdụrụ atasa ịdị confused na gwa shuga na-eme gị si na-enye gị poison ọkpa gị na-ele ele gịta enye gị achiere nwa otobo afọ m nke ji ya na-ajụ ndị mmadụ na ọkpa pepepe asị na ọ na-agwọ ọbụda nwere mma ewere vidiyo mee vidiyo ma m ihe ji egboro ndị be a napụ ndị be anyị ego ọ sị na ya na-agwọ arthritis ka ọ sị na ya na-agwọ gị o weta ya dị ka ọmụ o wee kụchacha onye a na-enu ọkpa pempempempempe o wee nọbịa aka so ọmụ ahụ na-etichapụ arthritis ọmụ ahụ rabashikadarabasị na ndị be anyị na-achụ ego ndị be anyị na-eje onye ojii achọrọ eji anya fụdị ya o ji ọmụ na-akụchapụ arthritis ma onye nwere kidney failure ọkpịa ọ sị na ọkpa gị sara asị bụrụ gị jewe ebe a ebe ha sị gị na ha na-agwọ stroke na obodo dị iche iche na ha na-agwọ stroke unu na-ebuje na eji ọgwụ mgbọrọgwụ agwọ stroke mpa gị bujere dị ọnwụ ana m ajụ gị ibujere mmadụ na na-agwọ stroke mana ọ BP cause the stroke adịghị mmanụta BP adịghị nene BP ya ọnwụ họ atasa my brother atasa nwanne m atasa ka atara ha atasa ndị asị na-eri ndị asị na-eche na brain ha ụlọ atasa ka ọ atasa ụwa nke m pụtara afọ gokwe m ihe a na-asị mmadụ pụta n'ọnwụ pụta n'ọnwụ atasa yes onye na-agwa na Jizọs adịghị onye kpụrụ isi ọfụ ụzọ ọ sị gị na-asị na Baịbụl kwuru na ọ na-eme onye kpụrụ isi ọfụ ụzọ isi ya gosi gị evidensị isi na-aza ya evidensị ọ sị gị na ọ nweghị onye ọma ọ bụla atasa onye ahụ atasa ka ọ atasa gị onye ya eburu Baịbụl bịa na confuse gị na Jizọs na-akpọlite onye nwụrụ anwụ na ọ kpọlitere Lazarus kpọlite onye di onye ahụ nwụọ na-ewezi anya ka o were disem Jizọs kpọlite onye nwụrụ anwụ ịjụzi ya ma ikpọlitesikwa di gị n'ọnwụ ọ sị gị mba atasa gị onye ahụ bren ya taa ya wetara ma di ya dowe na mọchụarị ntasa ka atasara ya onye a na-agwa gị no weapon fashioned against me shall prosper mana the whole world news today na-ebu news na-egbu over 100,000 Christian the same person na-enwe anwere eketa na Donald Trump na-abịa ya ka ndara masị ma somebody na-agwa gị no weapon fashioned against him or her shall prosper mana the whole world na-enye world news gị na-egbu over 100,000 Nigerians onye ahụ ọ bụla atasa onye agwa gị greater is he who is in me than he who is the world na-eti ya ka mkpu na-eje morning cry ndị Fulani bịa na-abịa agbanye egbe enu ta ọ nupụ ọsọ gbaba ime ọhịa larụ n'ọfịa onye ahụ atasa ka n'ọwụ atasa ka atara ya gwogwo somebody gwa gị na nwere ihe mmadụ wapụrụ imere gị na ọsọ Jizọs bụ onye nzọpụta
egbe Fulani wee gbukata ha Trump wee kpụzi okpu kịta na ọ ga-enye lọfa aka fada nwere nwa nwere na Trump chọrọ inye aka na Naịjirịa ka a chụwa ndị na-egbu Kristian onye ọ bụrụ complete atasa kedu ihe ọzọ bụ atasa onye atara atasa atasa ka ndị ụka nne ebe atasa mbọsọ ọbụla ifere onye ụka too ya atasa ebe ọ na ifere onye ụka too ya atasa maka onwere ihe ọma fada na-arụrụ Chukwu ọrụ nọrọ ndị salary ọ bụrụ na somebody na-arụrụ Chukwu ọrụ nọrọ ndị salary ọ mmadụ nwere company ahụ onye a na-akwụ ya salary nwere company somebody a nọ na be nna gị si na Reverend Fada mana ọ na-eri salary onye nwe ebe ahụ na-arụ ọrụ company ahụ na-arụ ọrụ bụ ihe ọ na-arụ ọrụ ọ bụrụ Chukwu so onye ahụ na-akwụ ya salary ka ọ na-arụ ọrụ he's not working for God Chukwu okike abịa Reverend Fada nọ na be nna gị pastor anọ be gị a na-akwụ ụgwọ onye ọ na-arụ ọrụ bụ onye a na-akwụ ya salary ya nwe the company mana gị nwe ihe ma ihe ama ihe batasago brain ị ga-echekwa n'echiche ndị eriri eri mgbe Trump banyere ọchịchị na-emechisi ụzọ ndị ojii niile sa ụwa abatabe ha ụna na-akparị na-ekpere vootu uri ya ndị isi ojii watụrụ Trump na nke izi a nwoke ọcha achara ndị ojii ha chọrọ Trump bịa haziwe ma ndị na-eji amụ nwa wayo kuru gbafuo ọsọ ma ihe niile ndị ojii maka onye ojii adịghị ebi ebe adịghị polluted onye ojii adịghị ebi ebe adịghị polluted ebe ya ọma nwa awụwa mba unu nwere ike dị ebe ọ dị tọbụrụ ezigbo mmadụ biri ebe a na-ama before you know it ofe agwọ na-akpị bụ ndị ojii ebe a bịa mebie ebe a and ofe onye kotere n'ozu ka ndị ọcha si ewe ndị ojii ofe onye ojii mere n'ihe ha gụnyere ya ndị ojii niile n'ebe a ofe onye ojii kọmitiri n'ihe ebodi ya ndị ojii niile n'ebe a otu aka ndị ọcha si were ndị ojii ihe tago unu nwa kwatụrụ ya ndị ojii atụnụbere vootu ha tụrụ na mgbe nke Biden ọfa nwatiri Biden ka ọ Biden ka a na-akpịa Biden ọha nwatiri ya di ya n'oche na Trump na-emechisi ihe ụzọ Biden wee mee n'eze nwa ngwere ndị ọcha wee wefute n'anya were nwanne ha Trump tinye iwe webe unu ọ na-apịchisi visa wesi inye gị visa wesi bịa Amerịka ebe Jizọs bi na village gị na mkpọrọgwụ ego na Jizọs bi na China kedu ị na-ejere Amerịka eme ebe Jizọs bụ onye ukpo Jizọs na-asụ Igbo ọ na-asụ Nkanu na-asụ akpụ Ugezi kedu ị na-eji ime na Amerịka rapụ Jizọs nwanne gị jewe Amerịka for what mọ ihe ọjọọ ka ime a good Christian rapụ Nigeria gba na Amerịka mere ihe ọjọọ rapụ Jesu nwa David onye amụma na sanctuary rapụ ya na Ezeaku Igbo jewe obodo Igbo maka gịnị Jizọs gịnị ya ga na-anwa aka m n'aka m oyi na-enwe ụlọ everyday ka ya rapụrụ jewe Amerịka ọ dị mma justice for ndị rapụ Jizọs jewe obodo Igbo justice for ije obodo Igbo nwetazi ọrụ na kọmpanị obi ga-agwa akwana ọkwa na kọmpanị adịghọ na baa ihe ọkwa ya mere nji nweta ọrụ na kọmpanị na-eri ezigbo ego ka na-eji ekpere ka na-achụ ndị iro ka jụrụ na famịlị unu ndị iro Fulani kịta kwụrụ ga-achụ Eleija Enugu pụtara na kọndem ndị na-ada anointing gịnị ka ị na-ada ala mana ọ gị bidoro ya ịmagide anyị mmiri onwe nke o ji eri anyị mgbe ahụ ọ sị gị Nwachukwu o nwere oge ndị Filistins na ndị agha ha nọ na njem Eleija wee gwa ha si abalị taa na-arọ n'ụbọchị na-aba na-abịanụ akpara anyị si ga-abụ kọbọ na atọrọ na bụ unu na kama ka amụma a ga-esi mezu ama akwa m akpọtere ya eme gị n'isi Nwachukwu onye ogide na-eburu onye amụma onye ogide nwa amụma na ogidi onye London onye Manchester dị mmekwa ụgwọ iri ụgwọ everyday onye ogidi onye amụma nwa sanctuary a na-eburu onye ogidi amụma onye Liverpool a na-akwụ ụgwọ every month onye ogidi na-receive prophecy ntọ nwa ọzọ ma na-agwa gị na-abụla Mathias imepere na ya mana ga-adị na mma kedu anyị ga-emebi face reality ife agwa kpọọ ya agwa ife akpị kpọọ ya onye sị gị na ọ na-egbu gị na mmụọ isi anas onye pụtara na ire fesi gị na ọ ga-egbu gị gbago ogidi police station je kpọrọ ya police oje bịa aka na akwụkwọ ọgwụ ihe na-ese mụ na gị poverty Nigeria jide gị fight bịa na ị ga-emeri ya enwe ihe ọzọ na enwere were na-arụ ji gị ganịrụ nwere nna gị ji gị ganịrụ ihe ọ bụla ị na-emere nna gị gbori anụ ma ọkụkọ jos na ibe onye omenala nọọsọ ntị na anyị na-eme na nnọchagodo na ụmụ m were ya na-ekene m na adị m happy ọ bụghị na onye nwa ji gị progress ọ dị ha akụnụchọ ka m na-eme mbịa rụọ ọrụ Chidimma pụta icho je ha yata Benz na ebe na-ere moto n'Ọka Road ọ bịa vidio onye asị Chidimma rụrụ ọrụ go na Benz so ọrụ ọgwụ ga-agwọta Mercedes onye Germany rụrụ 2012 over 10 years ago ịgwọ ọgwụ na mkpọ ọ bụrụ ije gote moto 2012 the same ọgwụ ama ngwọ nwoke mkpọ produce Mercedes nkefa ndị bụrụ ha
Ihe ga-eji ọgwụ ego gwọta na Nigeria bụ ije go Toyota moto 2015 10 years ago. The same ọgwụ ma ngwọta Toyota ga-ede a ga-ede Ezinifite. Ọgwụ ahụ adọrọ m ịgwọta moto a ga-arụ n'Ezinifite de Ezinifite. Ọ dịghọ nwamogo moto onye ọcha nye kredit ka ọgwụ ya enye gị na Nigeria. Siri iwe gị mogo. Moto onye ọcha nyalụ 15 years on credit ka ị eje gwọta ọgwụ wee je gote moto. Ọgwụ ya enye gị moto mana ọgwụ enyere gị ọkụ nepa. Ọ gị ihe anyị na-enweta na Nigeria bụ anyị tụmbọ ma ọ dabala gị ta ọ dabala onye ịdaba n'ọnụ ndị kidnap eburu gị daba ndị ya agbagbu gị agbagbu ogo missing bullet atụgbuo gị ụzọ adọrọ m egbuo gị kwụsị gị hit ego Nigeria bụ ga mba to ose emere gị ka o si emere onye Edo ka o si emere onye Kano onye Jos onye Muslim onye Fulani nwụdoro nwa ogbenye rie badlọk o jikọta ya ebe ahụ ọ bụrụ sọ 200 ka ndị be ha nwetara osi kai walai tolai babu kudi babu walai kai wala sha wa kaka shege ọkwapụ gị ife na badlọk bịara dadị mana nwụdo gị nwa milionia nwanne unu enye ya 100 million ihe ọma eme narị osi kai walai akwụghị udi maza udi nwanna maza yatago ịmana obutego nnukwu ego ife na ihe ọma eme narị ndị nke je tọtọ onye nyere ha 200,000 ndị nke a na-ebe arịrị ka ọ dịrị izu onye ọ na-ejere ka ọ tọrọ mmadụ tegere were ndụ ya chụọ aja so ha ejego sacrifice atọtọ onye nye ha 200 ndị ọzọ je tọtọ onye nye ha 100 million ọkụwa dị ahịa iwu a ụfọdụ na-azụcha mana mgbago iji gafee ibute $100,000 bịara ụlọ nwa ofu streeti na Ọnịcha Ikechukwu je ka ọ gafee aka gụọ ya n'ọnọmate nwanne na-eme illegal something ọ tụmbọm ọka ya agụ m onye ọzọ echi ọ na-agụkwa ma ndị ọcha nweghị mmụọ mere aka ji gụọ nọ na-enwego ndị atinyere n'oche a ka ha na-achụ ndị na-eme such thing otu isi ekpekpere ka ị gafe ka ndị a na-ekpekpere ka ha nwudo oge ka ha nwee promotion so mbọsọ na ije were dije ma na either you lose or you win enweghị mmụọ ya agụ nwere agwụ ị na-idere ego irekwachi gị ma agwụgụ ma ekpere ma Holy Ghost anyị na-ide ọ just brain ifu ndị ọ dị ka ha ejide gị ịnarị wefere onye amị eji onye nke ejidere na-ere drọgụ na Nigeria je gbaa moto amị kọlọ mụrụ mmanya of new watch go the video gbaa moto amị kọlọ dee ya amị yiri amị uniform wee na-ere ọgwụ sinsi ọsọ eri na otego ya bido na during COVID-19 ka ya chenji ya ta amị kọlọ ndị onwere amam ihe megidere wee kwụsị the moto the police megidere kwụsị the moto ọ na-eje na with common sense papa ọ gbafere ọntị aka eme gị na-ejide ndị niile ọ na-ejebe ana bụ na onwebụrụ ndị kpochiri ejide na-eme wedding ihe niile ndị ọcha ịrapụ your culture na-akọ your culture ọnụ ị na-eme wedding ụfọdụ n'ime unu mere wedding marriage na ya sachago sef ọka ịma na nwere ihe si Jizọs n'aka bara uru some of us bụ ụka ya gbalụ anyị marriage m karị ka ọnya ka m nụrụ nwunye m anyị ka na-atọ ka shuga mana ụfọdụ n'ime unu mere wedding kunu mezu ihe Jizọs kwuru fada divorce chakati echego divorce eziokwu kasị ọ ihe ndaba ọ reality ime wedding gbara nkwụ ịnụta ajọ nwaanyị i go give you fire ịnụta ajọ nwoke i go give you pepper and gị nwa nwaanyị ifụ na gị na nwoke ama nnụ they be shift ụlọ before igbuo gị you don't need to regret it ọ dabala ọlụ gị you can't do it you cannot ụfọdụ ama ndị dị obedient ụfọdụ kwa ndị dị obedient mana ọbara na ama achọ when you shift ga ebe wedding ring unu shift wedding ring nwere ole Jizọs na-agba iwedere n'aha nna na nwa na mmụọ nsọ amen mgbe iwefere ime ezigbo n'aha nna ọ reality ohi ijizi gị na reality ihe ijizi gị bụ na di gị ma nwunye gị na ọ dabara ọrụ gị ya ime eze n'aha nna na mmụọ nsọ reality ihe iji ego ozugbo ị ga straight pam were ya tụfuo ọ reality ịghọta mgbe a na-agbugbu gị agbugbu ka ihe ka ha ji usoro ihe eri gị n'aha nna na nwa na mmụọ nsọ agba igere nwanne bọsị reality ihe iti gị ịma chetezi n'afa nna mgbe a gị ga-ejizi aka gị mee gịnị solve all your problem because na reality hit gị otu isi wee were aka gị solve all onwego problem were aka gị wepụ wedding ring na-echeghị fada ma ọ pastọ were aka gị solve mkpa ọbụla ji gị onweghị onye enweghị nsogbu so kedu nji mere isiokwu taa ọ bụrụ na